unu agwala m sị m kwụsị ikwu maka ndị na-eme ọyị na onye gburu mmiri maka mmiri o gburu si dị ya ka m kwuo nke ịma nwokorobịa ịma na nwokorobịa bụ ezigbo mmadụ ịmaala ya mara ya ọfụma na ọ bụghị ajọ mmadụ maka o si eche uche ya ma akparamagwa ya ịmara ya ọfụma na ọ bụ ezigbo mmadụ ịnọgidezie bịa bupụtewa agwa ndị dị aṅaa agwa ahụ ịma jọrọ njọ ihe ndị ahụ ịma jọrọ njọ na-ebunyezi nwoke a ọ kpọkwa gị ka ọ wachara gị na ilekwa ihe ndị ị na-eme na-adịghị mma ịkachi ntị na-eme nwoke a na-edi ihe a nwa okorobịa adịgide ihe a hapụzie gị ahụzie gị echi jụọ gị ajụjụ gbasara nwoke a isi na ọ hapụrụ gị ebe o si ewutekwu m na ị na-eji oyibo ekwu ya he left he can't fight for us ị na-asị fight for us ọ ga-eji aka gị bidokwa gị chọwa ka mmadụ bịa lụwa ya nwaada gee ọba anyị bido ị ga-ejikwa aka gị lụọ ya mana obi ụtọ bụ na Chukwu zọpụtara nwoke ibe n'aka gị mgbe obi igbo ekele ewu pụtawa n'ezi n'ụwa ma dị n'ichu Ụda nsọ